ekwe meme isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị eriri ahụ na-adọrọ onye ahụ na amị onye ekwe meme ọkwa isi na nwaanyị agbatala gị ụgwọ abalị otu awụ n'ezi ahụ jide chọwa otu awụ n'ezi jide chọwa Jack of all red, master of none. Ụmụ Nigeria nọ na-ara m ahụ. Nigeria esi agbara m ahụ. Ije Nigeria nọ na-ara m ahụ. Ihe ahụ esi na nke na-agafere n'ọzọ. Enu Nigeria obodo anyị ejemọnụ transitional program okemgbe 1960 kedu maka Fedeko liaison office ajụrụ m maka NEC esi na nke na wefere n'ọzọ interim government constitutional conference esi na nke na-agafere n'ọzọ Nigeria esi na nke na-agafere n'ọzọ Nigeria ndị ọma ejemọnụ economic program okemgbe 1960 Operation Feed the Nation Green Revolution austerity measure esi na nke na-agafere n'ọzọ ije Nigeria nọ na-ara m ahụ ije Nigeria nọ na-ara m ahụ ihe na wee si na nke na-agafere n'ọzọ kedu maka nwanyị kedu maka sap kedu maka namsa ya na-awa isi ihe ndị a wee si na nke na-agafere n'ọzọ obodo ije Nigeria nọ na-ara m ahụ obodo ije Nigeria nọ na-agbụ m ike Nigeria echi agbara ọla ndị otu awa ezi ha agaghị agakwanụ mana nkịta ndị Nigeria esi na nke na-agafere n'ọzọ otu awa echi ụmụ okorobịa Nigeria esi na nke na-agafere n'ọzọ otu awụ n'ezi esi na nke na-awụfere n'ọzọ Nigeria esi na nke na-awụfere n'ọzọ ije Nigeria nọ na-agwụ anyị ike